ugboro na-abụ ekwe na-abụ dị ike otu na ndụ ofu n'ọnwụ ọ na-eme oke osisi majie ha n'ụlọ eju ime ọfịa agụ eji eje mba o mere dike na ụwa bụ ife efu na ndụ bụ ụlọ nkịtị ozu nwụọ n'obodo judu mbe tibe mkpu ewu echeta ọnwụ ụwa gba ngana o ji ya bụ ozu nwụrụ obodo ajụla oyi ụwa jupụtara n'ifuju anya ebe ife egwu na afụfụ gbara gburugburu ndị eje eje ndị na enu ụwa bafịa Ikemba Nnewi dike dọra mma o onye ukwu agara Igbo na-amụọ akata aka dịka na-abazi ogwu n'anyanwụ mgbe dịka atụ egwu ogbu agara gidi ọkakwọ n'isi bụ ka anaghị eri igwe jidọrọ ala na-agbanarị omi ọnụ nnụnụ a na-ebe ogologo ụbọchị niile dero bụ nne ji onunu gị anaghịrị oke osisi biko ka uchikwa ọzọ ka mbatanụ n'asụsụ gara ụwa gburugburu ugwu na ndụdo ji na ọcha so nnukwu ọnụ mighty man of valor, the most fearless of human character, a deity beyond human knowledge, that defied vandals and pirates, a freedom fighter, sacrificial lamb. Whoso will be a man must be a non-conformist. The threats of the altars will not intimidate him. A violent tempest, an eloquent tongue that inspired the whole nation. When something was rotting in the state of Nigeria, he could not tolerate half freedom, half slavery. He declared that everybody would be a freeborn. Son of what and the richest man in the continent. He sacrificed his father's wealth for the cause of his people. The will like Alexander the Great immortalized this icon. Also like Julius Caesar of Rome and Adolphus Hitler. Seraphs and saints have all welcomed the great soul. But I also honor the late author of Things Fall Apart novel, who fathered the writing of African literature, whose work produced the masquerade that is called Evil Forest. Also adore like the great William Shakespeare. And yet my words cannot demonstrate his good work. Kudos to
let Professor Chinua Lumogwa Chebeu. The price of good work is eternal publicity. Okoshisha Majena, Alume Pesasea, Okoshishi.